Mbele Ukwuani Umundukwa Ndosimiri or Sunday Nigeria na Anwasu Naso Mbeleni Ndika Majenio Ndemo Tofenio Ikosho Wesone Mengonuno Efampo Dorothy Sunday Nduko Association and Metego end of year party where when I yesterday say again a Benny Nashua came end of year party on the 18th Yabu Saturday Kelina Ganene. And then I see next week May end of year party. And then we met or the mark I ever going to show mega nudo. So it was a successful end of year party. Although Ejenem Nika Dekumam when to go to Kuala Bochicum, say Jenem, and question it Fotonde where send the bell, Kevin do say we met in the bell, who will flashy. So I didn't we say photo ke video day we met in the bell. I tie ni for money enya bongwane mbeneni. Sasa kini na aga agwa nya ga bana sofu. Ka ibre na kwade ma sofu. Ne lo fa yike mel. Ona mariko sofu do ma ngbo marwabe wana adu anya odu data bebe. Ofodu wa be wa adu anya shi. Osifa bego. Ofodu wa be wa adu anya shi. Onye nwe ni madu. Yakego, onye nwe nazu, yakego. Ofedu webe wadu anyị shi osifa bego. Webe wadu anyị shi oge chukwu yakama. Ka anyị chọrọ oge chukwu bakpa ego. Efoma yakama. Osandere bụ ọdụ ọma ahụ. Pasọ ọfụ kene nne ka anyị mara ka anyị kememe o. Ọfụcha anyị ka nọdụ na ebe anyị nọ na-echere oge chukwu o. Befanye beja akpa ego. Bachọrọ ife anyị keme ka onye nye ego. Kanye Mario Sanke ajeja hozuro Jagbakiri o Nigbakiri Yabogoa Kanye Mario Bebayi ni logira kanye ke meme Kanye Nyarife late Prince William Kuni Oshi Ejoku Soge chuku kamaye Begodi mano tutu Wenem Obejoku soge chuku kamaye begodi mano